Igbo mụrụ nze ma mụọ ọzọ asị ụka ọbụla akpara akpa na ọ bụ isi ka eji ekwe ya ya bụrụ na ị ga-echeta anyị gwara gị ya agba na onwere ala ka o sikwa elekere 5 nke mgbede na anyị ga-awụcha ebe a maka ihe omume anyị bụ ije di na nwunye ngwanụ nwanna lee elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji anọ gata elekere 5 nke mgbede n'ihi ya uche bọbọ na nwaada Clara Nwekọcha anyị awụchala ebe a ịbịa mete gị mma mana asọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ndị ọma mgbede ọma na olee otu unu mere eji maka na ọ na-aga mma ọ na-aga ọfụma na-agakwanụ mma n'obu na asị m ya gaziere unu mgbede ọma nụ. Good news akụkọ ọma mere ọ gịnị ka a na-akọ good news ihe ọma emego ogene Thank God. Around 2 p.m. today chere ka nkọrọ na-abịa Uche iji mozu na-ebido this thing. Chere ka nkọrọ na-abịa Clara Nwekọcha allow me to die before you bury me. Oh yeah. He dị ka nwantịnkọm ole na ole ọ fọrọ ka ọ kụọ 2 p.m. nke taa. Guess what? What? Ekwenti m ebe ma ebulie ya awa onye ya sọ dị Mike ha maasị ndị mụ na ha nọ bikono butuonu na call a dị very important maapụ ezi fonu m eme kpọmkpọmkpọm ya wụrụkwa na onye ọna I called back ya ebu ekwentị ya sisi iwe onye ya sọ dị Mike si dị Mike gara ebe kemgbe ezi kedu ebe iji ego m gaa ya sị uche o na m eweli iwe ya akọwara nka ya na ije si wee gaa n'ihe ndị ahụ anọ na-asị na ọ na-abịakwa shọpụ ọ bịakwa shọpụ ya eburu ihe ya pụọ na ọwụkwa asị na ọ ma na mụ nwa na onwe m ahụsiela m anya na mbiko ntempa justice with mercy masị ya dị Mike biko kene when can I see you? Kedu mgbe m ga-ahụ gị? See ya ka ị gawa ozugbo ga ahụ ya ka ebe ọ nọ ozugbo so that I can see him immediately. Ọ wụ isi rush ihe nke. Yes. That's how I do my own. Ọ wụ na otu m nwa na-esi eme nke m. Ana m ete ya je. Amakwa m je kwa chọkwa m ime gị. Masị ya dị Mike where are you? Kedu mgbe m ga-ahụ gị anya ka m were anya m abụọ ahụ kene gị? Dị Mike asị m uche m asị na Wednesday na ọ ga-alọta. Hey. To the glory of God. Hey, Bube. Hey, Bube. Which I feel like using my head. Amamena water. Hey, so 11,000 something Alan. With the way he agaga ugbu a. Ya bụrụ m isi akwa gaa n'ihu ndị ebe kedoro ya enwere m ike inwetaghachi my 11,500. Dey Mike sị na ọ na-alọta on Wednesday na nchekie ya around 2 p.m. 3 p.m. Wait, ọ lọta ndị ihe oyiyi ị ga-enweghachita ya 11,500 ka ọ ga-ebigezi dị gị igwe. Two things mere involve. Ịma asị ije na-adịghị mma ọgịga ya adị mma ime gịnị ịla ala. Uche, you've gone far already. Assistance na elu uzuola m appetite n'isi ije ahụ. Yes. Uche, don't see I came into this month with happiness. Ịhụnanya onye ji soro bata na ya. Biko, ịhụrụ ọchị ịhụrụ m n'ihu na maintain it. Clara gị na onye na-achị ọtụ mụ na gị ọbara n'Eko FM iji eze. Uche, ịhụrụ this teeth I'm shining, maintain it. Mụ na gị ọbara n'Eko FM ịbịa jawa eze. Achọkwa m ihe na ahụrụ dị Mike na-akọ ihe na-akọ. Please, biko. Ka nrugodi ebe ahụ on Wednesday nrute na Wednesday were anya m abụọ hụ dị Mike. Two things mere involve. Ida obi gara m igwe kpụchara. Oh, ihe nyeghachi ma 11,500. Okay, two things mekwara involve ebe mụ anọ. Either na inyere m the 11,500. Who are you in that body? Come out. Onye ka ewu na ahụ ahụ. Come out. Either inyekwara m the 11,000. Clara J ike. No, this 11,000 anata is my own. Oh, wala my own because it's the project. Clara ana m enye dị gị ego n'ọnọdụ gịnị? No, now. Oh, you give igwe chọrọ ịzụrụ m. Ebe ime igwe work, you give me the money.
Who am I to you? Diego, you reach to ask you. Okay, when I declare as a message, I my responsibility. When I kiss a me, I my responsibility. Check am now. You got to give me. More work. Into consideration. I wanna mo. I beg. I wanna mnigwa. Wednesday, we were so. Kanga kene na shop day, Mike. Kebelebe bu n'elu ebelebe. Gịnị ka a na-akọ ihe ma onye gị the money use it to settle me. Mekane Adi ego akpapakwala m iwe na mgbede ahụ. Kodi igba mọrọ nze ma ọzọ anyị agwụchala bụ na anyị agwụchala. Unu manụ ka anyị si eme ya. Igwekwara na mgbede a. Mụ na nwaada Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka igorobenye ọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. Ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ oyi gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever ọnụ ọha nwa gara mmanya zuziri nke ọma. Baba nkịtị na onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ. Odogwu dị na nwoke ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpụ na-abịa n'ihe omume anyị bụ ije di na nwunye nke mgbede a. O nwere ajụjụ dị oke mkpa anyị sị ka anyị jụke na-ege okwu a o ji ekokarị gịnị achịcha. Okwu a ji ekokarị gịnị achịcha. Dimkpa ga-anọ na bedroom na-asa ahụ. Ekwentị ya ebe tụnụnụm asị wetara m ya ya eburu ụfụfụ nchapụta mawapụta ịzakọ ama m na-aghọta. Ịbụrụ nwoke nwaanyị gị anaghị emesi ekwentị gị aka ihe omume awụkwa for you maka na ọ ga-ada gị aja na ntị ka ị gwa ya ịkwa gị ọnụ. Ịbụrụ nwaanyị na-ezoro di gị ekwentị ihe omume anyị n'ogo laikam ekwukwala na anyị ama egene agwaghị gị maka na ọ wee ebe anyị gaje. Husband password River Niger, River Benue, River Mbaise, River Meduguri, gị see maapụ ya girigiri n'ekwentị gị. Onye ka ị na-agbachiere ya? Di gị. Ị chọghị ka di gị hụ ya? Ị chọghị ka nwaanyị gị mee gịnị hụ ya? Gị sere password sere ya isechara suo ya kpọm ebe na sign signature. Ihe omume a ga-adị gị hot. Ọ ga-ere gị ka ọkụ. Ị hụrụ okwu ahụ ị na-asa anya a ga-agwa gị ya taa. Ama m na-aghọta mere anyị ji ajụ gị bụ onye na-ege anyị ntị. O ziri ezi na alụmdi na nwunye nwoke ma ọ bụ nwaanyị iji paswọọdụ akpọchi ekwentị ya iji gbochie di ya ma ọ bụ nwunye ya ịpị ekwentị ya? Uche nwaanyị ọma. Ilerikwa ya n'anya n'ụzọ ọzọ. Ị nwere ike inwe password na foonu gị mana m sị gị m chọrọ iweretụ foonu gị ji mee something. Ị nwere ike inye m ya password gị ka m mepee. Enweghị ihe dị njọ na ya. Ọ wụ inye gị ya ka ekwesịrị m ịma ya ama. Dịka di gị. Ekwesịrị m ịma ya. Ekwesịrị m ịma ya. Ọ wụ ihe m na-akọwa nke ahụ dị iche mana o nwere ndị o nwere onye nke nwoke a husband nwaanyị ya na-amaghị gịnị password ya. Uche ebe meseji password nọ. Ebe eji aga videos password nọ. Ebe eji ele ka ebe niile a na-aga Facebook. Akpọchicha ya kom gbam ọkwa na mgbede a ọ ga-agbabi ka mmiri. Ama m na-aghọta. After today's program ị hụrụ mmawapụta ahụ ị na-amawapụta ekwentị gị bewa by 12 p.m. n'abalị. Gị bilie ka ebili mmiri jee maburu ya. Nwaanyị gị were ekwentị gị foonu gị ring gị nwaanyị gị weta bring my phone. Uche nwere ike si na bathroom chụrụ nwunye ya chụpụ ya ezi ọ bụkwa ọfụfụ ncha n'ahụ o. Were tọwel jiri nye foonu nwunye si ndị ihe nọ n'ime foonu a ị na-eti ka nkịta ara. Kedu ihe nọ na foonu a iji eti ihe a niile ị na-eti? Chụpụ ya niile gbarapụ ezi. Ọkwa taa mmiri na ọkụ ga-ezo. Ọ dị egwu. Ya mere anyị ji asị gị ya bụrụ na redio gị dị gị ebe dị anyị ga-agbalị bukọta ya nso gbalie ya elu ma hara anyị nke fọrọ. O ziri ezi na alụmdi na nwunye nwoke ma ọ bụ nwaanyị iji paswọọdụ akpọchi ekwentị ya
iji gbochie di ya maọbụ nwunye ya ịpị ekwentị ya. Ama m na-aghọta ebe anyị na-aga. Ị ga-agbalị gaa na Facebook anyị ga-akiriwe anyị live ebe ahụ. Anyị nọ live na Facebook na mgbede a. Iruo Facebook chọwa Echo FM 100.7, Echo FM 100.7, ECHO FM 100.7. Ma ọ bụ gị dee Echo FM jiri capital letter dee naanị Echo FM. Kliki kpam kiriwe anyị. Anyị nwanwecha TV abụọ ahụ ị hụrụ na Facebook anyị nwanwe kiriwe anyị gịnị ebe ahụ, like ya, share ya, ọ dị gịnị oke mkpa. Nye anyị ọsịsa na ajụjụ anyị jụrụ gị. O ziri ezi na marriage nwoke ma ọ bụ nwaanyị iji password akpochi ekwentị ya? Isi na o ziri ezi gị kọwara anyị ihe mere iji sị gịnị o ziri ezi. Isikwanụ gị kọwara anyị ihe mere iji sị gịnị mana asị mgbugbu ọbụla a ga-atọ atọ ịtụ ya mbọ ụsa ka ọ bụ n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ. Agagharịkwala agagharị. Ọkụ gbagbo eze esemokwu nwaanyị na delu ya ni o jikwa na ụba gagide ngwere tụmanyị ma masha ya bụ ọta agbaga speed nwabi wo wọlụ gbaga n'ụda abụ ya lagaga ichekiri ichewelu ụgbụsha mgbada n'ụzọ ya dị pregnancy not ekweghị meri ewu nagaga ọjọdele akụbanweze abịaruola emole nwa mma tekere emole nwa mma achọ ka m dịrị mma bịara ndịrị ma na bịala akụba nwa mma bịala akụbanweze abịaruola akụbanweze mere mana anwa afọshudela abịaruola anwa afọshudela abịaruola ndị enyi gbara nne mbụ che ya sakụbanweze abịaruola ibenye ndị nyanwụ na bakajelekwala shi ihe eriela mbụ ibenye ndị nyanwụ na bakajelekwala shi ihe eriela mbụ agba moto aka chibụzọ nne m lee agba moto aka nwa nwa egwu ole nwa mma ole nwa mma adago mbola shi nne gị kwara ka shi nne gị kwara bụ shi nne gị kwara ka ndị mma nwụ bagajelekwala shi ihe eriela n'ugbo ibe m ndị mma nwụ na bagajelekwala shi ihe eriela mbụ chagba moto aka chibụzọ nne m lee megabit nnekwu gbanweze nwa nwa egwu ole nwa mma isokwa ndịrị mma ugbanweze ole nwa mmebe mana abụọ ndịrị mma abụka ndịrị mma mana abụọ maka ibe mewe okorobishori okorobishafa ndị nwe mma okorobishori okorobishafa nwa nwa egwe ama mkpaje m ụwa ama mkpaja ka ụwa ọsụkwu gbanwe ugbanweze sakụgbanweze agọrọmana sakụgbanweze akpọọla ara ihe otula nwụrụ nwa ọkụ ọ sakụgbanweze ịchalụ sakụgbanweze were ụka ma ụka ndị ụlọ ọchịchịrị ahụ ọcha bụchila nke lọshọrị mana sakụgbanweze berimana amgbadala ore gbaramanụ were n'ụzọ ije were n'ọnụ ya ka ugbanweze bemala were n'ọnụ ya were n'ọnụ ụzọ sakụgbanweze bebala ma gbanje m ụwa gbanje aka ụwa ya na wee gburu gbanje aka ụwa kpọọ gbanje egwu wee kpọọ wee gbu m shemole nwa mma kacha ikwu chamole nwa mma kacha agba ibe m ndị nwa mma abọga m ndị nwa mma bịaza ndị nwa mma ome nwanne nne m ndị eje mba yo omere nwanne nne m omere nwanne bịaza m ndị weze mbọ ndị weze igbo ndị eje mba yo okorobịa oshuchelekwa akụba nwa mmebala ibe m ndị mma nwekwa agajelekwala shi ihe eriela n'ugbo ibe m ndị mma nwụ nakwa agajelekwa shi ihe eriela mgbo chagba moto aka chibụzọ nne m lee agba moto aka nwa nwa egwu agbatala owere n'ụzọ ije owere n'ọnụ ya ndị n'ụzọ kacha
na-agakwa ma a na-agarubeghị ebe a na-agala egede ije ka bụkwa ọgịga ụdara na-adị mma ara ya dị dadarara ka ọ dị igbo mọrọ nzọ ma ọzọ anyị alọghachiela maka emume anyị bụ ije dị na nwunye nke mgbede a o ruo n'omume oge anyị na-eji akpọ okwu afa oge anyị na-eji adọ ya vamo ịma asị asụkata eze arụrụ ala anyị otu ụbọchị ekpuru nkata n'ihu gba ya okwu amami na ghọta ihe karịa sị tụọ ya aka ka ọ dị igbo bụrụ nsemama ọzọ na mgbede a anyị na-eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na họzụbandị na-abụ ọ naghị ekwe ka nwunye ya kpaa ekwentị ya aka waịfụ na-abụ ọ naghị ekwe ka di ya kpaa ekwentị ya gịnị aka onye nke nwoke na-eji paswọọdụ ha ka gịnị na-agbachi ekwentị ya onye nke nwaanyị na-eji paswọọdụ ha ka ihe na-amaghị na-agbachi gịnị ekwentị ya mgbe ụlọ parị gị ekwentị ya n'aka kwụ na mgbede anyị chọrọ ime ka ị mara ọghọm nke a na-eweta na alụmdi na nwunye nye onye na-amaghị anyị ga-ebuke n'ụzọ mee ka ị mara ọghọm dị na nke a ama na o nwere many people out there ndị ga-asị na ọ dị mma onwe ihe dị njọ dị na ya ị nwere your own point ị ga-emechakwa share ya with anyị nwa ị ga-emecha kpọbata kọrọ anyị ihe ichekwere ino ihe mekwara iji sị na ọ dị mma maọbụ ihe mere iji sị ọ dịghị gịnị mma ọghọm mbụ dị na nwoke maọbụ nwaanyị alụ na di maọbụ nwoke ji nwaanyị iji paswọọdụ akpọchiere nwaanyị ya ekwentị maọbụ akpọchiere di ya ekwentị bụ na ọ na-egosi na o nwere ihe ị na-ezoro nwunye gị maọbụ di gị take it or leave it ama m na-aghọta ọ na-egosi na o nwere ihe ị na-eme gị na ị na-ezoro nwunye gị nwere cockroach nọ na kabọọdụ gị maọbụ o nwere ihe ị na-ezoro di gị ọ na-egosi na ị dịghị transparent you are hiding something. Akwụkwọ nsọ wee sị na mmadụ abụọ ga-abịakọta ọnụ bụrụ otu ịlụrụ ala nwaanyị gị na ya abụrụla gịnị otu ama m na-aghọta echeghị na o nwere ihe ị ga-eme gị na-ezoro ya anaghịkwana m asị gị nwa bụ onye nke nwoke gị ị na-emechi ihe niile nwaanyị gị kpechiri macha ya owe nwoke nwekwara o nwere ihe ị ga-eji dịkwa ebube ebe nwaanyị gị dị o nwere ihe ị ga-eji dịkwa gị na ebube ebe nwaanyị o ihe niile ka a ga-akọrọ gị mana ị hụrụ nke izo ekwentị gị ezo fonu gị bee n'abalị nwaanyị gị bulie ya gị bawara ya ị na-aza kọl m ime onye kpọrọ gịnị mere iji aza kọl m kedu mere iji aza kọl na your phone ọkwa zụra m gị ekwentị kedu mere ị na-anaghị ekpe ekwentị m zuo ike nwaanyị gị sị gị dadi o wetagodo ekwentị gị aka m ji hụ ụzọ problem ọ your phone enweghị touch ọ bụ ekwentị gị enweghị touch kedu ihe mere unu na-agaghị ekpe ka m zuo ike na ya ada ị nọrọ na bedroom na-asa ahụ obewe tụnụnụm gị tie onye ji Jessica weta ya Jessica bring my phone for me collect your phone from your mother from your mommy bring it for me uche enwe ndị na-eji esef ganye n'anya nọrọ na batrum ọrụ nga ha nwere ike shi nga pik you know ama m na-aghọta na ụwa gị sef ọchị dị mma akpa nnu mana Chineke mazuru onye chi dị mma akpa nnu wuto you o nwere na nke sevọ Jessica onye ụdara mana naanị Chineke dị n'eluigwe ma ihe Jessica onye ụdara wuto yo cement dealer o nwere na onye nke asị cement dealer mekanik aha ndị ọ ga-abụ nwaanyị gị lewe ya nwaanyị gị uche ya apụọ gode na ọ ma na onwe ihe ga-ejikọta gị na aha abụghị aha nwaanyị ama m na-aghọta ike agwụla ike eme na gịnị agwụla mere anyị ji wee sị ka anyị lebake n'okwu anya maka na asọkata eze arụrụ ala anya otu ụbọchị ekpuru nkata n'ihu gwa ya okwu ịbụrụ nwoke maọbụ nwaanyị na-eji paswọọdụ akpọchiere nwunye ya maọbụ di ya ekwentị ya o nwere ihe ị na-ezo ezo o nwere skeleton nọ na kọbọọdụ gị na-aghọta
ekwentị gị bewe gị bewe ọ dawa tụnụnụm where is it wetere nụm ya o amami na wọta nwaanyị na-eji olu nla azụ ekwentị n'abalị Uche, get down anything. Ị ga-anọkwa very close, but you will not hear anything. I see ya, I love you. I see before nka. Same here. Same here. Enweghị ihe ga-aghọta. N'ihu di gị o n'abalị. N'ihu di gị ka ị na-aza love call. Mado. Clock it. Please. Enweghị ihe ọzọ ị ga-aghọta. I see I love you. I say Mado. Clock it. Ọ dị ego. Amami na wọta. Gị wetucha olu. Nwoke mmadụ na-achọ ka ọ ghọta ihe gị na mmadụ na-akpa n'ekwentị ahụ. O nweghị ihe ọ na-eme gịnị ọ na-aghọta. N'etiti abalị ịtụrụ oge na nwoke mmadụ alakpuola ụra gị na ekwentị na-alụ iletu ekwentị gị nyoo ya mara kene ma ọ na-abịa ka dinta amami na wọta gị kpachie chee na onwe ya onye na-ahụ gị mana Chineke bi n'eluigwe na-eme gịnị na-ahụ gị ọ nọ na di achọ di ọkpa shọpụ ahụ di gị mepere gị o nwoke erikpọọla ya ọwụ ihe ị na-achọ ịkọwa nwoke erikpọọla shọpụ ahụ di gị mepere gị sugar mommy nwoke erikpọọla shọpụ ahụ your husband mepere gị nwoke erikpọọla shọpụ ahụ ha Uche ọ dị ego nsogbu dịkwa ị na-akọwa na nwoke ọzọ erikpọọla shọpụ di gị mepere gị ọwụ ihe ị na-achọ ịkọwa ị na-akọwa na nọmba nwoke ọzọ nọ n'ekwentị gị were paswọọdụ kpọchibido ya ọwụ ihe ị na-achọ ịkọwa ya bewe ugbu a gị tiwe where is my phone ọwụ ihe ị na-achọ ịkọwa na ị nọ na di na-achọ di heo ọ dị ego ka njuke na-ege kedu ihe nwoke ọzọ ahụ ga-eme di gị na-agaghị emenwu amami na nwata ọ dị ego onye na-eme nke ọ na-eme ya ma egene ya gbadokwa anya nwoke mmadụ lee ị na-achọ ịkọwa na salari ahụ akpịrị gị ọ bụgo under 3 days salary don finish abi ekele atụsala ya bụ ozugbo ị gara New Owerri salari agbọ ọwụ ihe ị na-achọ ịkọwa ka ọha ga-ewe gị na ị gara New Owerri n'abalị salari agbọ nwatakịrị ahụ nọ mahadum orikpọọla salari gị nwoke ọma gị bịa yara nwunye gị aka mewa ka ezigbo mmadụ ha kwutu ndị ka ha lụrụ alụ kwutu isi akwa gị nwe ụlọ ya the wife kpọọ gị nwe ụlọ gị nwa onye wu ihe niile ka ihe ọzọ ị ka na-ele anya n'ezi ya wee rikpọọla salari gị wụrụzie humble husband ịsụwala ose ị na-asaziere nwaanyị gị akwa ọ na-alọtazi n'oge maka na nwatakịrị ahụ na-aga mahadum erikpọọla ego gị gị duzie humble onye aghụghọ nwoke onye aghụghọ nwaanyị orikpọọla salari ahụ under 3 days gị bata diziere nwaanyị gị humble ị na-ekere ya nsam ị na-akpara ya akwụkwọ nri ị na-asaziere nwaanyị gị akwa ya chụtakwa bra ya ka ịsa ọkwa gị nwa ị ga-asakata bra ike agwụ amami na nwata ị dịla humble maka salari agwụla under 3 days ike gbara igirigi ị ga-emecha kọwa onye wu Chidimma dọ you go explain am ị ga-emecha kọwa onye wu onye iji bus stop save aha ya ọkwa maka na imitiri ya na bus stop gị were bus stop kedụkwana ihe mere bus stop ji kpọwa n'ekwentị gị tiwe wetere m ekwentị n'obi bus stop dịkọ gị tiwe gị na-ebe ebe mekaniki kpọrọ gị bewe ọdịna mekaniki kpọrọ gị n'ekwentị gị bewe si ewetere gị ekwentị gị nwoke ọma isi ọ dị mma akpa gị aka n'ọnụ ga-ese na ọ dị mma onye ritu ofe egusi ya ritu ofe ọgbọnọ
ọgbọ na-agbagbukwala gị na-agwọta o ji nwaanyị na-achụ nwaanyị n'ezi nwatakịrị na-enweghị ka ọha uche o meti ada gị ha na-akparị gị ọ na-eji ewute ọtụtụ ụmụ nwaanyị ndị anọ na di na onye di ha na-eji agba n'ezi ha ka ya mma nwunye ha ka ya mma nwunye ha ka ndị ahụ mma oke inweta nwunye ha gị na-ajụ ka ihe nwoke ahụ hụrụ n'ebe ndị a ụmụaka wuru ka ihe nwoke ahụ n'ebe nwaanyị dị otu ahụ o ji lee nwunye ya mbọ ọ na-agba mma ọ mara enwebedo na-ewute ka enwedede ebe onye a ruru onye eru nwunye ya eru even na bed akwa ya the woman dịcha good dị akwara gị na bed dị active yet gị na-eletu ya anya ringi tune ya niile ga-ekpe gị ikpe amami na-agwata tọma niile nwaanyị a mere gị mgbe mmiri zoro mgbe ụgụrụ na-atụ oyi niile ọha effort imete gị mma gị chefuo gị chefuo gị na nwatakịrị a batara mahadum nwa ya ewe ana gị na nwa ya ewe ana ị na-ebu ụgbọala na-achụgharị gị na nwa ya ewe ana gị na ọ dị egwu erikpọcha gị ozugbo gị bata gị esi nwaanyị gị na ọgwụla gị n'aka nwaanyị gị na-ajụ kedụkwana ihe iji ego mee kedu ihe ijikwa na ego a mee gị sị na ọgwụla ịmaghị na kọntrị hard ọgwụla andị ọgwụla gị bụ na ome na gịnị ọgwụla gị dịzie họmbọ gị bịa onye na-alọta n'oge na-adịzi gị dịzie họmbọ mana ego dị gị n'aka ufufe 10 o'clock nke abalị honio taya m gbara agba anọ m ebe mụ na mekaniki nọ na-arụ ya o nwere mitin anyị gaga tutu ruo mgbe iri kpọrọ ego ahụ chụkata ụmụ asa ego ahụ agbọ mgbe ahụ ka ị ga-alọta ụlọ o ji abalị arụ ala marakwa na chi ga-eme gịnị chi ga-efo ịbụrụ nwoke maọbụ nwaanyị na-eji paswọọdụ akpọchiere di ya maọbụ nwaanyị ya ekwentị ị chọghị ka nwaanyị gị mara ihe na-eme n'ekwentị gị maọbụ ka di gị mara ihe na-eme n'ekwentị gị ọghọm ọzọ dị na ya wee bụrụ nke a ga-eme ka gị maọbụ nwunye gị unu na-enyezi eme unu enyi uche makwa ihe ọ ime ihe ọ bụ aga m adị na-enyo gị enyo akwazuru gị apụnụ fon akwa ịhụrụ ihe na-achọ ochi echi ga-achọta ya ịchọtakwa ihe ị ga-achọta anyị gụkara hafụ mma achọta ihe ị ma ihe ọtụtụ ụmụ nwoke na-ekwu ịhụ na ekwentị a ịchọta ya ịchọta ihe ị na-achọ n'ekwentị a ị ga-ebe akwa ndị ihe itinye na ihe a ga-ememe ebe akwa ọ dị mma na itinyere ihe ga-eji ebe akwa n'ekwentị a ọ dị mma na ikwesị itinye ihe m ga-eji ebe akwa n'ekwentị a uche ọ dị mma na ikwesị itinye m ga-eji ebe akwa n'ekwentị a the person goes to you. Kedu ihe mere iji eme ihe ike gwọrọ mana ka anyị na-ekpe mara ma o nwere ike anyị ga-ekwute ịbụrụ onye na-eji paswọọdụ akpọchi ekwentị gị ka nwaanyị gị hapụ ịma ihe na-eme n'ekwentị gị maọbụ ka di gị hapụ ịma ihe na-eme n'ekwentị gị a ga-adị na-enyo gị enyo ị hụrụ na mareji ụlọ ahụ onweghị onye ga-asara ibe ya ahụ atọ uche o eziokwu na anọ na alụmdi na nwunye mana onye ọbụla anya ga-awụ onye ọbụla ọkụ ị ma na o nwere ọtụtụ ụmụ nwoke ha rahụwa ụra ebe ha ga-ezu ekwentị ha Chineke ekwekwala ihe ọjọọ gị nwawo nwaanyị ị ga-achọkata ya ike agbọ ejụọla nwaanyị mana uche asa nọkwa na alụmdi na nwunye o ụfọdụ na-ebuli pilo otu a tinye ya n'ime ya mara na tupu gị were ị ga-ebu ụzọ bulite isi ya ọwa ọpdeti ka m na-enye gị ha ị ga-ebu ụzọ bulie isi ha bifo gị hụ fon anya ụfọdụ na-eti ịga fon ha na silence ka ọ hapụ ibewe maka na ha ma na ha rahụwa ụra ịma na ụmụ nwaanyị ji akpa ha ji eme mkpagharị ma onye nke nwoke rahụwa ụra botu na pọket mara kene ma o nwere botu ụfọdụ na-abịa ha chilie akwa dị ha mara ma o nwere onye nke mere ha nwa lipstik emesa ya n'ahụ abịala pọket ya mara kene ma o nwere ihe o chefuru dị aṅa mara ma ụmụ nwaanyị na-eme mkpagharị mgbe onye nke nwoke na-arahụ ụra so ụmụ nwoke kwana ụfọdụ n'ime ha na-eke mkpụcha ndị nke nwere skeleton na kọbọdụ ha na-eke mkpụcha ị ga-ahụ ụfọdụ ga-abịa tinyecha fonu ha na silent were ya tinye n'ime pilo tụkwasa ya isi ụfọdụ na-ewere ya tinye n'ime okpuru bed ụfọdụ na-ezonye ebe dị aṅa ka nwunye ha hapụ ime gịnị ịhụ ya maka na ịma ama dosa ya anyhow nwaanyị gị hụ ya chọpụta ihe dị aṅa ebe ụra ata eko amami na gbọta ike gwọrọ onye na-eme nke ọ na-eme ya ma egene ya gbado anya
ị hụrụ ịma anwa kpebiere onwe gị na ị ga-alụ nwaanyị. O nwere ihe dị iche na ikpebiela na ị na-achọ ịlụ nwaanyị. Go on. Merewe otu masịrị gị, nke ahụ gbasara gị na chi gị. Mana esi ọbụla ị nwara anwa kpebie na ị ga-esetụlụ down. Mara na nwaanyị gị nwe gị from head to toe. Mara na di gị nwe gị from head to toe. Ama m na aghọta ka ị hapụkwa iche na food is my personal belonging. It is my property. It's my property. It's my own. It's my own. You know, you don't have the right to search my phone. Like, I don't understand. You know, kedu ihe mere ị ga-eji search my phone? Na gịnị mekwara no? Ị ga-eji search my phone. It is my phone. I bought this phone. I bought it. I'm married and so. I'm married and so. Is that why you should intrude into my privacy? Yeah. I don't like it. Gịnị onye na-asị ihe asị onye nke ojikwa ahụ. Man on this is single. Ị chere na ibi ile wayek? Man on this is single. Ị chere na ibi ile wayek? Marriage ọ wayek ka ị bịara ile. Imitekwara no ọtụtụ alụmdi na nwunye ji na-agbasa ka echi adịghị. You know? And the 1 + 1 will be 1. Inye Chineke jikọtara ọnụ onye kposakwala. Gị na di gị bụ otu ọnụ ahụ. Gị na di gị bụ otu gịnị ọnụ ahụ. O nweghị ihe ị nwere right izoro ya. Nothing. Kwesịrị ma in and out, mana everything. Ọ hụrụ agwa ọtụtụ ụmụ nwoke nwaanyị ha ga-adị proud were ekwentị ha. Obi esie ihe ike. Eziokwu. Ya bụrụ na ị ga-emenwu ihe a, nwanne, iwe ezigbo mmadụ. Eziokwu. Mana ya bụrụ na ị na-ezoro nwaanyị gị ekwentị, ị na-ezoro di gị ekwentị, something is wrong somewhere. Exactly. And ihe ahụ dị wrong dị njọ. Ị naghị emezi. Ihe niile na-eme na ya family gị nwa na-aka ọsọ ya. Yes. Maka na ị dịghị truthful to yourself. Gịnị dị ka ị na-aha ide? Ịma o nwere ụfọdụ ndị na-asị enwere m ike inwe biznes n'ekwentị m. Nwaanyị abịa ugbu a ya eche na nwaanyị mụ na ya na-akpa biznes na nwaanyị ọwa ọyị nwaanyị ya gbawa ya okwu di ya. Gịnị ka ị na-akọ? Business kedu dị ihe ị na-akọ? Nwunye gị nwere ike ipik kọlụ gị. Ike n'ọhụ ya. Nwaanyị m ihe ịkpọ n'ekwentị. Hello, who are you? Ọ ga-ama na imega business. Yes. Yes, okay, please. My husband is not around. Call back so time. Ọ bata ya kpọghachie gị. Sefeni. Okwu agbọ. One finish. Mana ị gaghị ekwe. Ị gaghị ekwe gị si na ị na-eze ya onwe business ị na-eme. Iwe onye aghụghọ. Iwe onye aghụghọ. Iji aghụghọ nọgide nwaanyị. Eziokwu. Iji aghụghọ nọgide nwoke a. Iji aghụghọ nọgide gịnị nwoke a. Ịtọribe ịlụ nwaanyị, ịtọribe ịlụ di. Maka na ịmaghị what it means. Wara ka gị ekpe ịga aja na ya. Akpa gị aka n'ọnụ. Gị si erite ofe ọgbọnọ erite ofe egusi. Erite ofe ọgbọnọ erite ofe egusi. Gbadokwa anya. Gbadokwa gịnị anya. Ka anyị na-ekwu mara ma nwere ihe anyị ga-ekwute. Ọgwọm ọzọ dị na ya bụ ihe wee bụrụ agba dị otu a na-egbu ịhụnanya na alụmdi na nwunye. My husband no love me. My wife no love me. Gịnị mere? Kedu ihe mere o ji na-alụ ọfụ gị? Uche, gwanụ m gị ga na-akpasị m agwa, I can't touch your phone, I can't even be free. Nne-enyo gị enyo. Why I no go? And you expect me to love you? Oh. I will tell you me love. I will tell you love. Oto love oshaga. I will to love always ya. Ịmakwa ihe wụ love. Wow. Ime ihe wụ love. Look at you. Gị say this woman I love him. This man I love. Mana ị na-ezo your phone. Akpasa m agwa like this. Maapụ iji gbachie ekwentị gị, ọ ha kasị ebe a gawa Mbaise. Uche, messages, ka ị ga na message agbachiri agbachi. Gị everywhere gate. Gate nke ya eji emepe. Wow. Nwaanyị ya na-azada ekwentị n'abalị gị na di gị nọrọ gị na-aza Mado. Adịghị aghọtaga. You know? Gị na di gị nọrọ. Uche, nwe ihe ị ga-aghọta. Enweghị. Gị na-egekwanụ ntị ka ile mewe ihe ị ga-aghọta. Ya sị gị sị hello. You know, gị olu gị adịcha nlo.
maka na ị na-agba away match olu gị adịcha nlo Okay. No wahala. Is all right? No problem. I've had you. Is all right. Oh my God. Yes. No. Mgbe ụfọdụ ewebatakwa nke nwoke na the conversation. Nke ahụ agaghị ama na a egbugo ya. Akpaga. Ya sị honey. My colleague at the office said I should greet you. Gị nwa bụ onye nke nwoke na-amaghị na egbuola gị. Asị oke ekelere m ya o. Ọ na-ekele onye na-abịa na gị nwaanyị. Amami na-aghọta. Na-aghọta ya bụ ihe. Mgbe ụfọdụ gị si ya nye m ekwentị a ka mụ na ya kpazie ọfụma. Na-aghọta ebe anyị na-aga. Ọkpa ọnụ ga-ekwu ya. Fọmatị akastị ala. Ike agwụla. Ọghọm ọzọ dị na ya bụ ihe wee bụrụ nke a na-egosi alụmdi na nwunye na-enweghị ntụkwasị obi, eziokwu na udo na-adịghị na ya. Otu a ka ọ dị. Kpọta uche o, alụmdi na nwunye kwesịrị ịgbakwasị okwu na gịnị? Eziokwu. Gị gwa m eziokwu, ma agwa gị eziokwu. Isi m gị ma kwesị di m di m. Gị esikwanụ olu, mmasị olu ya wụ gịnị? Olu ya. Ị na-anọ ọ bụrụgodị arị. Na ịnọghị ya. Yes, asị mere ya mmadụ agbara bịakwute nwunye gị. Lekwa ihe di gị mere. Si gị di gị mere gị sị taa. Oh, my husband no go fit do this thing. At all. Mana o nwere ndị nwaanyị ha na-agaghị agọchitere gị agọ. Maka na your wife ma. Ma ọ na-enweghị ihe ọma na ị na-ezure ya gịnị ekwentị gị. Ama m na aghọta ebe anyị na-aga. Di gị ma ọ bụ nwaanyị gị ga-edifend mụ gị. Ọ bụ ihe ị ga-ajụ onwe gị. Di gị ma ọ bụ nwaanyị gị ọ ga-eme gịnị ọ ga-edifend mụ gị. Ihe mere mara eji gị ajị eme otu a. Nwunye gị ejidela gị mgbe mbụ. Ugboro. Ị nọ na-ebugharị ụmụ mahadum. Ugboro. O jidere gị mgbe ị bụ nwaanyị na phone na moto. Gị sọ your cousin sister. O jidere gị awa agụta. Ọkwa relation. Ọkwa onye ka ọ wuo. Gị chee na marriage ahụ ga-awa ọkọ. Ọ gaghịzi awa ọkọ. At all. Uche gị gwakwa ya sọ onye dị otu a. Ịghọtala ọkwa relation gị ọkwa nwanne gị ọkwa. Enyocha ya chọpụtakwa na ọ washi. Ka otu ị ga-esi mara chee na onwe gị na ọ ga-abịa nwee ntụkwasị obi ebe ị nọ. Gị gwuzie nwaanyị were mkparị ji so di ya maka na o lekọtala gị onye nwaanyị chọga ihe ọ ga-eme ka ọ kpapụ gị iwe. Ị na-egbu ya si ma egene gbuo ya. Nwaanyị ahụjuola. O nwere ọtụtụ ụmụ nwaanyị ihe niile ha na-eme gị out of anger. Ime ihe wee control nwaanyị. Ihe niile abụchaghị ego. Omume gị bụ ihe iji eme gịnị a control nwaanyị. Yes. Omume gị your character is enough. Ndụ gị nwaanyị gị na-ele ya adịrị 100%. Ịlafere ile. Ihe niile ị gwara nwaanyị gị ọ ga-eme. Ịbara ya mba ya respect ya gị. Ọ ma na iji ya ego mana ị ga-akọntrol nwaanyị gị. Ị ga-ese mpọsụ ya wedara alụọ ya. Mana ị nọrọ agba gị juru na magumagu. Ndụ gị adịghị straight forward. Uche na-ejide ya ebe iji ebe ya mere. Gị ji ebe ya. Kedu ka ị chere na ị ga-eji akọntrol this woman? Like I don't understand. N'ụdị ole? Ihe ị na-anaghị agbanwe onwe gị eziokwu. Gị sị na ị ga-akọntrol nwaanyị. Nwaanyị a jidere gị n'elu nwaanyị ọzọ. Gị sị ya I will explain. Kemgbe 2023 ruo ugbu a you never explain. Ka ị so ga-respect gị. Ọ lara ala. Komkom mee ka ala elu. Amami na wọta. Ike agwụla. Ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị oghere ịkpọbata nye anyị ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a bụ nke na-asị o ziri ezi na alụmdi na nwunye na marriage. Nwoke ma ọ bụ nwaanyị iji paswọọdụ akpochi gị na ekwentị ya iji gbochie di ya ma ọ bụ nwunye ya ịpị ekwentị ya. Kedu ebe ịkwa kpọbulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022
0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. maọbụ gị gaa na Facebook anyị zibatara anyị ozi anyị nọ live na Facebook na mgbede a gawa Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM kliki ịkpam zibatara anyị ozi shayekwa ma like kwa ọ dị gịnị oke mkpa nke a kụchapụla biko gbalịa kpọghachie ọ n'ebe ahụ Uche nwa grandma. ịgbalịala kpọbata ezigbote oyi mbrodoyo ya gazie Ka m lee. Mgbede ọma o. Uche. Ọnụ ema enwegasịrị ụzọ a na-esi ịhụnanya. Ọ ebe ahụ ka a na-esi ama ma ịhụnanya ma ọ nọkwala ezinụlọ. Aga m agwa gị nothing but the truth. Nke m na-anọla ha seti m na-anọdụ la dining table ma ọkwa la sofa table. Onye nụrụ bụ ya zaa. Ọwụghị wetara m. Na-emechara ngwa ma family. Ngwa ma wife si ọkụ hala 5 o'clock ha na-etunu this session. Agala anụ a lot. So I believe ha na-akụ na ha seti anyị onye ọbụla can pick it. So nwoke ọbụla nwaanyi ya lala ga-epik ha seti azara ya kọlụ. Ihe ha rọrụ ga-abụ kọntraktị ọwụghị marriage. Ihe ha nọ bụ boyfriend and girlfriend ọwụghị marriage. So nwoke ọbụla nọnụ ya bụrụ na nwaanyị ya cannot look into the handset. Miss what? Akwara lọta asị 1+1 as 1+1 as 1. Kekwere ihe o jizi awụzi 2. On hola two like that, the guy man a marriage alawala. I still remember Brodoyo one for bro. Brodoyo can ebe ahụ. Yes. Biko ị ga-ebuche ekwentị gị were akara ekwentị a ga-akpọ ugbu a. Ị ga-agbalị kpọọ m n'ekwentị ma ọ kụọ elekere 7 nke abalị taa nọ. Ị ga-echesi m ya na nke a because anọghị m ebe m nwere ike iwepụ ya now. Anaghị m ahụ nọmba gị anya butu ekwentị gị were fon iji akpọ m ugbu a were ya ịnọ. Oke ngwanụ send m nọmba. Oke amanụ ka m ga-esi wee nweta kọọlụ gị aga m akpọrọ gị nọmba ahụ ugbu a ka iji ya kpọọ m ịnọ. Ịgbalịala o wee bụrụ ya ka nnyekwu oge n'Obrodoyo ama m na ị na-ege ntị n'oge na-adịghị anya aga m akpọ ya bụ akara ekwentị na Facebook anyị n'ozi nke a si n'aka aka ekpuchi ọnwa Bonaventure Uche na Clara aṅụrị ọnwa ọhụrụ ndewo. Ọ sị na ụdịrị nwaanyị onye lụtara ọ sị na o si na ụdịrị nwaanyị onye mere gịnị lụtara mana mgbochi ọrịa ka ọgbụgbọ na ka ọ kpọchie ekwentị ya ka udo wee chi ya. Ọkwa ị na-aghọta na ikpe paswọọdụ a na-ekwu okwu ya bụ naanị maka onye ịlụ ala ọkwa maka security purpose. Thank you ugbu a ka ị bịara ngwa ka anyị doo gị anya ya wụrụ anya anaghị asị ejila paswọọdụ akpọchi ekwentị gị mana mee ka nwaanyị gị mara paswọọdụ ahụ ịhụ na ihe dị iche. Paswọọdụ awụ ihe ọjọọ onye gwara gị na paswọọdụ bụ ihe ọjọọ kpọchie fonu gị mana your wife kwesịrị ịma or your husband kwesịrị ịma gịnị paswọọdụ. Ọ bụ ihe anyị na-akọwa. Nwaanyị gị mara paswọọdụ gị oge je gbawa ya ndị ohi na paswọọdụ gị bụ nka ị na-esi na nwaanyị gị chọọkwa ị ga-emepere ya ka o kirie ya gaziri gị nọ anya ahụ na nke gị ma ime ịda na ọsọ Uche na Clara na uche onye adịghị ya njọ ọkwa ya na echiche nke onwe ihe ọjọọ dị na ya gaziri gị nke a bụ uchere obi gị ka ọ dị Brodoyo ya bụrụ na ị na-ege ntị ị ga-agbalị kpọọ m n'ekwentị a gbalịa kpọọ m n'abalị n'akara ekwentị a bụ 07074913436 were ya ọzọ 07074913436 werekwa ya ọzọ 07074913436 aga m akpagharịkwa ya tupu anyị emechi ihe omume a ewo nke a kụchapụla ọ n'ebe ahụ Odogwu na redio ya gazie nye a ga-abụ Mike E
ọnwa ọhụrụ ekelele nna ọnwa ọhụrụ Clara. Ndewo. Onye gị na ya na-ekwu Mike Ije Uche Ndewo. na Clara. Ịma Uche enwe ihe m chọrọ eji gị enwe ihe nọ na-akọwa Clara gị ntị Uche amarachala m ihe ndị leri nke show ya ta ndị tiktok post. Uche lebi ị na-akọ ihe ọchị na-adọ m adị ihe ọwụkwụ ndị mmụọ ka a na-azazi Anyị ma. Uche ọ dịkwa egwu Uche ọ dịkwa egwu ihe ọjọọ adịkwa m Moto. asị na marriage na 1+1 1 but ụfọdụ ememezili ya 1+1 chọziri ewu 4 amala ọtaga ebe nna aga iche ekekwu ụfọdụ na ebedi boyfriend and girlfriend enwere ndị na-atụ ọsọ onwe ha onye ka ejide ka fon ka onye ka ejide fon topless of di na nwaanyị bizi n'ụlọ gị na ha ejizire di gị fon o nwere minin paswọdụ gị dị ga aga ama gị onye ka aga ama elekọrọ ihe nọrọ ọnụ gazi nne megezi na enyi nwoke na enyi nwaanyị ebe ụfọdụ enyi nwoke na enyi nwaanyị akala nnọọ mma ya ụfọdụ enyi nwoke na enyi nwaanyị akala ha mma so onye mejekpa ahụ ndị ọbụla mejekpa aha that is enwere something behind enwere O nwere ihe ha na-ezo ezo. O nwere ihe ha na-ezo ezo. enweghị gị ka izo fon fon gị pa Clara nọ na gị na ya nọ na gị chiza aka fon Clara ya gaa aza gị chọkwana ama ma ọgụgụ gaa aza ka ya gbara gị na-aga gị ọzọ enweghị ihe ha Mike Ika. Anyị na-ekwe maka di na nwunye. Anyị na-ekwekwela Clara. Mgbede ọma Clara na Uche. Ndewo. Awụja. Nke wa ụja ka ene Chineke dakpọ. Ndewo awụja. Yeah. Really, ihe nnukwu dị good. But kedu ka ka mmadụ ga-eji kpọchide ihe ahụ nwaanyị ahụ. Well, kpọchie is not bad, but all may open to your wife. Okay, what I go? I go to it now. And when may need doubt of her na nwaanyị m chọ ya mee call them midnight caller. Amara Sade hu oju me. Me call me call Sade ke me. Then phone bring ye. Ya not available. Ya sani I may ya kwa mo nya call me ya ro mam sawa hula bedroom or something like that. How am you should be habu ngam be na phone. So why all those things? And then me and organ well something. Organ well skeleton in their cupboard. Because I don't want to feel alone. You want to give she bush but hang a phone here. Imagine so network also. So phone go do any twag. Yes, my guy. So my guy, you don't do certain things that bring you to suspicion and this thing. Me mother phone no. Ya ring ye, ya za ntiagwa monyo. Mwe ni di kwa onyo ma onyo, ma me ni di ma e we ke hogwa. Otua. Then kiri ngi for to aka. So I don't know. Even na onye na Japan mo na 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 ihe how put together. Me akwa say so all those people I don't know wetin he no no ja no wetin he no no ja ajemma. Ndewo. Ọkwara ajekpo ga ho psychiatric hospital gele mo hanyo nso. Ndewo. Ya gazie. Ọkụ gbawa. Mami na wata. Ebe niile derela jinjim na mgbede a. Na wata ebe anyị na-aga. Ya bụrụ na okwu a metụtara gị dị gị luti. No. Ị hụrụ ekwentị ahụ mee ka nwaanyị gị maọbụ di gị mara paswọọdụ ya enweghị ihe dị njọ dị na ya. Na wata ebe anyị na-aga. Nwaanyị ọma gaa n'ihu. N'ozi nke adabatara na Eko FM 100.7 Facebook anyị ọ gasị n'aka edit onye kachi ọ si di na nwunye bụ ofu n'ihi nke a ozighị ezi onye ọbụla n'ime ha igbochi ibe ya na ekwentị. Okay. Nke a si n'aka last born ọ si mgbede ọma beautiful radio presenters in town ọ si nọ na-ekele anyị na-anabatakwa anyị n'ọnwa ọhụrụ ọma na ọnwa June a ọ si na ọnwa June a na o wetara anyị ọṅụ na ngọzi n'ebe ọ bara ụba n'elisi anyị n'aha Jizọs. Ya gaziere gị nọ o wee bụrụ ya mgbede ọma. Mgbede ọma. Ị ka n'ebe ahụ ngwa gbalịa kpọghachie ka i wee nwee ike soro ibe gị tinye ọnụ n'okwu ọ ka nọ ya. Ndewo. Anyị dị mma o. Isiokwu kode gwe frasa wala isiokwu ka nwe ko dada na tiu. Oke ọ dịla viral ebe ya ga-ọtụwa ọkụ gbawa ebe ahụ. Ihe ị na-akọwa bụ na o metụtara gị ka m adịzie ọkụ. Ọ dị egwu ọ chịgbuola onwe ya. Anyị chọrọ ka ọ dị viral. Chere ka m adịzie ọzọ. Ị bụrụ nwoke na-akpọchi ekwentị gị. Ị naghị ekwe ka nwaanyị gị mara paswọọdụ gị gịnị ka ị na-ezo nwoke ọma? No be your wife.
ị bụrụ nwaanyị na-akpọchi ekwentị gị were paswọọdụ ha karịvana iji akpọchie ya isi ị na-ezode gịnị nwaanyị n'etiti abalị mgbe di gị na-arahụ ụra gị na lọvụ kọlụ na-alụ ma di gị na-anaghị ahụ gị Chineke na-eme gịnị na-ahụ gị lekwa ka iji aka gị ekposa mara eji gị lekwa ka iji aka gị eme gịnị ekposa mara eji gị kedu ihe isi zoro na fon gịnị dị ka isi zoro na fon o ji wụrụ your own personal belonging mana ihe ọgụ nwaanyị gị awụhụ personal belonging ọwụ ihe ọha ọwụ ihe gị na ya unu ịsakata ahụ ọwụ ihe ọha ọwụ ihe two of you irikata nri gị na ya na-emekọta ihe a mana ekwentị ọ bụ gị nwanwe nwoke ọmịsa a na-eme ọ dị ego mgbede ọma mgbede ọma Uche na Clara ndewo Uche na Clara erele m telivishọn m zụrụ redio m na-eje ọ dị ego gaa n'ihu Uche abụrụ kọlesisi ọjị na-agbọ Uche arịkwa ka ị na-amadụ nsef igbubele mmadụ na redio oke gị Uche awụnụ m legend no dey elu kukwala down on me awụnụ legend Clara achịgbuola onwe ya na redio ebe m dị bifọ ewe ofu nwaanyị anyị na-adị ebe nwaanyị ahụ ihe ọ na-eme mgbe ndị enyi ya oke kpọrọ ma onye ga-aza nwanne m nwanne m eruwe ndị di edegide iri aba di ya amalie mọlụ isi aka ọjọọ ndị azọ ndị enyi nwoke ịkpọ nwanne m enweghị ahụ ihe ikpuke enweghị ka di na nwaanyị biri otu ọtụ mụ na nwunye m dị na ya 18 years of marriage enwebeghị mbọsị m gasa zụrụ m ekwentị na-ezuru ọkwa ya nwere ezo nke ya ezo fọ ya na-eche lekwa ya na-agwa nwaanyị ji ụzọ ụmụ Chineke enweghị ka dị transparent ebe nwaanyị gị nwaanyị ga-adị transparent ebe ị nọ ọnwụ ndị nwere skeleton na kabọọdụ ndị na-eme ọdị agba ha wụva aka na ọdị ha ọ dịghị mma ndewo ya gaziere gị no ọzọ dị ka ibe ya wee bụrụ nwaanyị ọma ndị ọ na-abụ akpọ nwoke ụmụ nwoke ji emekarị nke a ozugbo nwaanyị ahụ na-akpọ ha n'ekwentị hello ewu netwọk nwaanyị gị na-ese kpọghachie n'onye ọgwọ gị sị don't worry aga m mmecha ma akpọghachie ya nwoke ọma ịsọ netwọk ka ọ gị nwa ka ọ tụrụ like isi netwọk ka ọ tụrụ ihe ahụ ka ọ gị nwa ka ọ tụrụ maka ịma na onye kpọganụ ọ ga-adị mmezi ọwụwa Amanda kpọga ihe ahụ gị ka ọ tụọ ya gị ka ọ tụọ kọlụ Miss Cynthia gị ka ọ tụọ ya maka nwunye gị nọ ya blame ya network ịsa na-eme ọ bụ etu isi ebuild the family ọwụ in truth and honesty ọ bụ etu isi ebuild your own family Chineke nyere gị were asị eyi asị maanị dị ka gị ma chọọ dị maanị dị ka gị gbarala azị ọnụ bụ isi awọ nwaanyị kpọọ gị n'ekwentị gị bizie ya si ọ netwọk nke ọ na-ewute wụ na ọtụtụ n'ime ha ndị a na-achụ uche ebiri ụmụaka ha ebiri ụmụ ha ebiri ụmụ gị ada gị nwaanyị onye ịchụga n'ezi ada gị nwaanyị tọ ya maka ụdịrị ihe na-data na-ewuto you ma mmebọ ihe ahụ bụ nye gị oke ibiri nwoke ịnyacha bọsị ime a niile ị na-anya ya bụrụ n'aka nwaanyị ka ị ga-achịnye ya gị si onye agbala gị okwu redio afọ gị na mgbede agbanyụọ ya o gị si onye agbala gị okwu ịdọghịcha ihe niile ị na-adọghị gị were ego ya iwom n'aka nwaanyị kpokọrọ onwe gị kpokọbata si nwaanyị gị na ọ gwụla ozugbo ihe niile gbachara iji ya rụọ moto iji ya rụọ sterin a na-eri gị ego kwa every week ka sterin na-eri gị ego maka ịgbacha gị ije n'aka aka nwa shịrịshịrị na-enweghị ihe ọha nwaanyị ga-akụziri ihe ị ga-enye ndụmọdụ jee mere ya akaụntụ kpokọbata fonu gị ringe gị bizie ya fonu gị ringe gị bizie ya I will call you back. Network. Hello. I will call you back. Oh. Why your wife no go dey insult you? No be dey curse am. Gbakenem. No be dey curse am. Gbakenem ihe mere nwaanyị a na-agaghị akparị gị. Ọ na-respect gị n'ụdị ole.
nwoke na-adịghị transparent gị na-aka ọ dị ego o ruola n'ogo nke na ijila maka nwaanyị nọ n'ezi you know they even touch your wife again Uche o. ị naghị atọchizi nwaanyị gị Akakwa ahụ nkuo Uche ebe akpadala aka ebe ahụ nwaanyị gị nọrọ otu ya na-ajụ sị gịnị ka m mere Lambert mere o ji anaghị atọchizi kedu ụdị ihe mere di ma Joe otu a ka o sisi 3 months and still counting ọ bọbeghị nsam atọ ole ga dị anya n'ihu mụ na ya ọ na-ese ese nwaanyị enyechala ya green light ihe niile green light nye o nwere ike inye nwoke maka na ofe ụgbọgịrị atọ mere na gị ofe ụgbọgịrị atọ mere na gị iri mara na wow gị jụzie nke nọ n'ụlọ omege gị ichenye ihu n'ahụ aja nke nọ n'ụlọ na-atọzi gị ụkwụ ụka nwaanyị gị na-afụzi gị ụfọ ọkpọ gị aha obi na-agbakasị gị achọrọ m ime ka ị mata na o nwere mgbe ị ga-alọghachi ọ ga-adị fa ị hụrụ ihe a niile ị na-eme o nwere mgbe ị ga-alọghachi mgbe ahụ nwere ike ime gị na ịdịara gị fa ị hụrụ ihe ị na-eme oke ibiri nwoke dị ka gị na-agba away match gịnị ka nwaanyị gị mere gị iji abakizi ya you know the torture ihe niile o mere iwe nye gị o sie nri iwe ọkpọ gị aha iwe Clara were ozi n'ozi n'aka ha ga-enwe orie ọ si Uche o na okwenyekwa na nke o na-enwekwa na ọ dịkwa ọkpụkpọ omume o mana Uche nwekwa ma ọkwa meseji ya na-apụcheghị ihu echewo maka na Chineke si na nwoke ga-abịa nnọọ hapụ ezinụlọ ya ya nnọọ bipuje nwunye na nwunye ya ihe ha ga-enwe orie na-akọwa bụ na ọ dịghị mma mmadụ iji paswọọdụ gbachiri nwunye ya ekwentị ọ chọghị ime ka ọ mara paswọọdụ ya na kwesị omume na maka na Chineke si na akwụkwọ nsọ na nwoke ga-ahapụ nwunye ya ị na-aghọta hapụ ezinụlọ ya bịa nnọọ ji lụọ nwunye ya na ya abụ ebiri wuru ofu nwoke ga-ahapụ nne na nna ya ị na nwunye ya ebiri wuru ofu become one flesh ọwa ofu otu ọnụ ahụ gaa n'ihu na nke si n'aka ka asị ya Judith ọ sị ọ na-agụrụ anyị ọfọ ọnwa ọhụrụ ọma Uche na Clara ọ sị ka ọnwa ọhụrụ a mara anyị niile mma ndewo koodu Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya ya bụrụ na o wutere gị na mgbede anagide na-agaghị anagide agbanyezili ọzọ bụrụ ya nọrọ ebe ahụ agagharịkwala agagharị Echo FM. o jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụọ ọzọ a sị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị mbụ nke ọnwa 6 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị obu egbe agbagbuola ndị uwe ojii abụọ na steeti Anambra ozu ha yasara ị ga-anụrụkwa na ndị nkụzi ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị na steeti Ọyọ agaala mfanye aka n'ụkpọ a na-amaghị mgbe ọ ga-ebi ị ga-enwekwa ohere nụrụ na kpamkpaso agọrọla ụkwụ na aka ya na ya bụ akụkọ a na-ebugharị na ọ chọrọ iso eme ngagharị iwe megide ọnọdụ enweghị nchekwa na-arịa ilu ọjị n'ala anyị bụ Naịjirịa ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụ nwa na onwe m Uchenna Clever Ọnụọha
ndị obu egbe awakpola ndị uwe ojii si ọrụ alọta na steeti Anambra gbagbuo ndị uwe ojii abụọ n'ime ha ozu ha yasara ozugbo ya bụ njinji a ka akụkọ kọrọ na o jiri n'abalị bọrọ ụbọchị taa bụ Mọnde kpọmkwem n'okporo ụzọ si Amansie gawa ndị ọra ndị okwu enu awa na ofuma bụ nke dị na kansụl ime obodo Orumba South nke steeti Anambra anya hụrụ ka ọ kọrọ ndị nta akụkọ na ndị obu egbe a si n'ime ọhịa makapụta chebichie ndị uwe ojii n'okporo ụzọ ma sụọ ha ịkpapụ ka ọ dị onye kọmishọna ndị uwe ojii steeti Anambra bụ CP Ikioye Orutugu apụtalakpuo na nke a mere eme na ka ọ dị yo na ndị uwe ojii steeti Anambra amalitela ime nnyocha gbasara nke a. na ya bụ otu steeti Anambra otu ụlọ ikpe ukwu dị n'Ọba nke kansụl ime obodo Idemili South nke steeti Anambra enye n'iwu ka egbuo site na mkpegbu otu nwoke ọwụ ji akpọ keke aha ya bụ Makoachukwu Ezike maka ya na ndị otu ya ịkpa nkata ma gbuo otu onye ọwụ ha bụ na keke ha aha ya bụ Jude ọnwa egbuchula m ma nakọrọ ya ekwentị ya. Ọ bụ ọkaikpe ziri ezi Loretta Oyeka bụ ya chabiri ya bụ ikpe ma nye iwu ka egbuo ya bụ Makoachukwu Ezike site na mkpegbu dịka ya bụ ụlọikpe chọpụtachara n'ezie na ikpe mara ya n'ebubo niile eboro ya. Ya bụ Makoachukwu Ezike ụlọikpe mara ikpe ọnwụ ka akụkọ kọrọ na n'abalị 17 nke ọnwa Nọvemba afọ 2019 gara aga na ya na mmadụ abụọ bụ ndị gbafurula agbafu ka ọ dị ugbu a bịara kpaa nkata buru keke ma buru ya bụ Jude ọnwa egbuchule m ha kpọlara ụwa n'ike na ya bụ keke bụ ebe ha nọ nara ya ekwentị ya ma kpapụ ya na keke ahụ bụ nke mere Jude ọnwa egbuchula m ji wee pịa isi n'ala ma bụrụ onye nwụrụ anwụ. Ya bụ akụkọ a nụrụ wee kọọ na mgbe Makoachukwu Ezike na ndị otu ya ahụ hụrụ ihe merenụ ha gbahapụrụ keke ha ma jiri ụkwụ rie mbọmbọ ọsọ mgbe ahụ. Na mgbe o mechara abalị ole na ole ya bụ Makoachukwu Ezike wee bịaghachie iburu keke ya ahụ ọ gbahapụrụ rie mbọmbọ ọsọ bụ ebe ndị ntorobịa nọ wee jide ya ma nyefee ya n'aka ndị uwe ojii. Mgbe ya bụ okwu rụziri n'ụlọ ikpe ya bụ ụlọ ikpe ukwu dị n'Ọba wee chọpụta n'ezie na ikpe machara Makoachukwu Ezike n'ebubo niile eboro ya bụkwa n'ihe mere ya bụ ụlọ ikpe ji wee nye iwu ka e gbuo ya site na mkpugbu iji gosi na isi anaghị aka isi ibe ya. Ebelebe egbuola n'elu ebelebe dịka ndị nlekọta mahadum Moshood Abiola Polytechnic dị na Abeokuta nọ n'ụbọchị taa bụ Mọnde chụpụ ụmụ akwụkwọ dị 365 365 students na mahadum ahụ maka inweta ohere agụmakwụkwọ adịgboloja fake admission na mahadum ahụ. Ọ bụ onye isi oche na ngalaba na-ahụ maka mmekọrịta mahadum ahụ na ọhaneze bụ Maazị Yemi Ajibola bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị taa bụ Mọnde. Nwa amadi akọwara na ọ bụ dịka mahadum ahụ mechara nnyocha tọrọ atọ gbasara ndị mere wuruwuru iji nweta ohere agụmakwụkwọ na mahadum ahụ ka ha nọ chọpụta ya bụ ụmụ akwụkwọ dị 365 365 students bụ ndị ji magụmagụ nweta ohere agụmakwụkwọ na mahadum ahụ ma gbara ha ụgbọ nwamkpi ozugbo. Akụkọ a nụrụ ekwuola na ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị gọọmenti nwe na steeti Ọyọ atọgbọrọla chakoo dịka ndị nkụzi ụlọ akwụkwọ ndị a gbahapụrụ agụmakwụkwọ na steeti ahụ ma bagide mfanye aka n'ọkpọ a na-amaghị mgbe ọ ga-ebi dịka iwu otu jikọtara ndị nkụzi ala anyị bụ Nigeria Union of Teachers ma ọ bụkwanụ NUT n'aha mkpirisi bekee si wee dị. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ otu jikọtara ndị nkụzi ala anyị bụ Nigeria Union of Teachers ma ọ bụkwanụ NUT n'aha mkpirisi bekee nọrọ n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde nye ndị nkụzi ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị na ya bụ steeti Ọyọ iwu kpụ ọkụ n'ọnụ ka ha bagide mfanye aka n'ọkpọ malite n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị mbụ nke ọnwa Juun a anyị nọ n'ime ya. N'ihi nke a ọtụtụ ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị gọọmenti nwe na ya bụ steeti Ọyọ bịaziri tọgbọrọ chako n'ụbọchị taa bụ Mọnde n'ụlọ akwụkwọ Community High School dị na Ogugbande Ibadan bụ isi steeti Ọyọ ebe niile tọgbọrọ chako.
ya bụ akụkọ a gakwara n'ihu kwuo na nke a metụtara ule WAEC nọ na-aga n'ihu ka ọ dị ugbu a na steeti ahụ dịka ndị nkụzi supervisor na-eche ka ndị ga-ele ya bụ ule WAEC wụchaa n'ụlọ akwụkwọ maka ya bụ ule ma na-eji ule nne gị kọkọrọrọm ka nke a na-ewu. Akụkọ ọzọ a gakwara n'ihu kwuo na ndị nkụzi abagidere mfanye aka n'ọkwa na-amaghị mgbe ọ ga-ebi mechara malite ime ngagharị iwe na-akpọ oku ka a tọhapụ ya bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi ndị oyi ọha egwu terọrist tọrọla atọrọ na ya bụ steeti Ọyọ. Gọvanọ steeti Bauchi bụ Bala Mohammed apụtala kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ọ chọrọ ịghọ osote Goodluck Jonathan na ntụliaka elu onye isi ala a ga-eme n'ala anyị n'afọ 2027 ọ na-abịa abịa. Okwu gọvanọ Bala Mohammed a na-abịa dịka a bịara na-ebugharị akụkọ n'ọdọ nzirịta ozi soshal midia na o nwere mmasị ịbụ osote Jonathan na ntụliaka elu onye isi ala afọ 2027 ọ na-abịa abịa. Ngọrọ ụkwụ na aka Bala Mohammed a na-abịa dịka otu pati PDP Kabiru Turaki nọcha na ngwụcha izu ụka gara aga mee ka ọha na eze mara na ọ bụ Jonathan ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 ọ na-abịa abịa. Mana ka ọ dị, gọvanọ Bala Mohammed apụtala kọwaa akụkọ dị otu a na-ebugharị dịka okpokpo asị. Ọ gara n'ihu mee ka ọha na eze mara na ihe na-asụ ya n'obi ka ọ dị ugbu a bụ iji ọkọlọtọ otu pati Allied People's Movement bụ APM azọkwa ịnọchite anya mpaghara Bauchi South n'ụlọ nzukọ Senate n'afọ 2027 ọ na-abịa abịa. Aka chịburu steeti Kano n'oge gara aga bụ Rabiu Kwankwaso apụtala gọrọ ụkwụ na aka ya kwuo na o nweghị mgbe ya nwa maọbụ otu pati ya bụ Nigeria Democratic Congress bụ NDC mara amụma ime ngagharị iwe n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị bụ Naịjirịa. N'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi o zipụrụ n'ụbọchị taa bụ Mọnde, Kwankwaso kọwara akụkọ dị otu a na-ebugharị n'ọdọ nzirịta ozi soshal midia dịka akụkọ ụwa ma dọọ ọha na eze aka na ntị gbasara ịdị na-efesa akụkọ ụwa. Kwankwaso kwuru ya hooha na ya nwa maọbụkwanụ pati ya bụ NDC enweghị mgbe ha ga-eme ihe ga-etiyasa udo obodo anyị bụ Naịjirịa ma ọ bụla ngwongwo na mgbomgbo ndị mmadụ n'ihi ya ọ gwara ndị niile na-ebugharị akụkọ ụwa dị otu a ka ha wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọra ha aka mmadụ. Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochaala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị obu egbe agbagbuola ndị uwe ojii abụọ na steeti Anambra, ozu ha yasara. Emekwara nke ịnụrụ na ndị nkụzi ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị na steeti Ọyọ agaala mfanye aka n'ụkwụ a na-amaghị mgbe ọ ga-ebi. Emekwara nke o doo gị anya na Kwankwaso agọrọla ụkwụ na aka ya na ya bụ akụkọ a na-ebugharị na ọ chọrọ isi eme ngagharị iwe megide ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị bụ Naịjirịa. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara, n'ihi ya emekwala ngagharị. Echo FM. When Jesus comes, the tempter
social media emega anyị ife ọ na-etinye gasị n'ife mkpakasị fake life na-elikwa aja ego rapụkwa ife folo n'ilu akwụkwọ onye ụsasị gị lapụ ife delụ na moto gị lapụkwa ife delụ gbago moto njụkwakwa ebe ga-ebu eje ebe ịma na ọ bụ ọjọbọ ka ị na-alụ ịgbanye kamera mebe mkpọtụ imegide ndị akwa red tinyelu gị alụ ịgbalịba ọsọ ka ọsa ndị Ghana ịbụ ọsa ndị Ghana ọkwa gị walụ nwayọ na ọ na-eju ilu akwụkwọ aka alụ gị mma ọ bụzi a na prejọ karịa gị alụ ijebulu baịbụl gbagobe gbada onye folo tata siri ike ofu gwakwu ya echi maka ọnụ na-eli eli na ọ dịrọkwa mma ibu ọnụ onye a na-ekiri ekiri adịrọkwa mma igbo ntụ ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ asị ihe ọbụla nwere mmalite na-enwe ọgbụgbọ ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa onye asị ya nwenata anwa echi ọwa otu ọnwa ahụ mfe akịtị nke ahụ na-akacha amapụ obi ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata na nnọkọ anyị na gee na nke mgbede taa n'ihe omume anyị bụ ije di na nwunye ya bụ ihe omume ga-abịakwara gị n'ụdị oge a n'izu ụka ọzọ n'ihi ya gbalịkwa sonyere anyị maka na ọ ga-adị hotest mami na ghọta cheta n'ụtụtụ echi ọkụ elekere 7 anyị ga-alọghachi maka akụkọ ụwa na nkenke o jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ echi anyị ga-awụchakwa maka ihe omume anyị bụ nzukọ omigbo otu a ka ọ dị n'eko ebe ọ na-adịla ụda ayara ayara ịma ọ dịla ada ọ wee ko ọ na-adịla ada gị nwa m ihe ị na-ege chekiye ka ọ dị tupu anyị akpara ngwongwo na ngwongwo anyị si ebe a pụọ anyị chọrọ iji oghere a mee ka ọha na eze na-ege ntị mara na o nwere nwa amadi aha ya bụ Desmond onye bọsụ Imo onye bọsụ draiva ji agba Port Harcourt Road Douglas ọ bịara na-akọrọ anyị na o nwere otu onye ọwa obu na ụgbọala ya bịara chefuo otu akpa ọgwụ na-acha blue and gold color ihe nọkwanụ n'ime akpa ahụ bụ akwa na power bank ọ bụ ihe nọ n'ime akpa ahụ biko ya bụrụ na ị na-ege ntị o nwere ka isi chefuo akpa gị n'ime ụgbọala bọs ichefuru akpa gị n'ime ụgbọala bọs n'ime ụgbọala akpa ahụ ihe nọ ya n'ime bụ akwa na power bank mgbanụ ị ga-agbalị kpọọ akara ekwentị abụọ 0806 488 8090 were ya ọzọ 0806 488 8090 onye ahụrụ taa ka ahụ ya eji ụbọchị nta ka anyị chụwa n'Owere nche n'oge na-adịghị anya na ọ bụ the supposed chef na kachi nwa ọgụgụ ọ ga-abịa buru oche maka ihe omume anyị bụ Eco Sports na mgbede taa ndị ọnụ nụrụ olu ha bụ m nwa na onwe m Uchenna Clever ọnụọhụ Uche Bọbọ nwa gara mmanya zụzere nke ọma nakwa Nwada Clara Nkocha nwaanyị onye ezi mkpọga. Are you happy for me na day Mike aga return on Wednesday? Thank God. Mma ọ na m igwe azụtaghị igwe gị nye m the money because the money now I want my own. All project you want for me. Okay, you are not threatening me. You are not threatening me. I threaten them gay. Your own no, but take am now. You promised me igwe. You are raising your voice, so. Oh, no, sorry. Okay. Calm down. Me go tune it down. You give me the 11,500. No, Diole no now. I see your money again. And I'm in Claro when I join you sabi. And I'm in ge gene can go to you. My promise. Kegara. Ya gaziero no ndioma. Why is something? Kumata
nwari ụtọ nwari mma nwari ụtọ nwari mma nta nwa m onye ọgịrị na fio ebe dị ụtọ ọgịrị na fio ebe nwa pụtalụ nwa na muke ebe nwa pụtalụ nwa na chake ebe nwa pụtalụ nwa bụ nkili ebe nwa pụtalụ wenu agbajie boys ịhụla ndị boys agbariba ndị asịrị akparịba ebe dị na ka